Ndị nke m, ekene m. Ndewonu. Ndị be anyị na-ekwu na-asị na onye na-achị ya nọ n'izu, na ifere agaghị eme ya, na onye na-achị ya dị na mma, ife ike agaghị eme ya. Mana o nwere ife nsị ka m weta ya bụ okwu a. Ịpụta n'ụwa, kwụba aka gị ọtọ. Ụwa anyị nọ, ọ dị omimi, anaghị amacha ụwa amacha. Ebe ị madowere ka onye ọzọ, amamife onye ọzọ si ebido sere ife ọjọọ. O nwere ife kpatara ọ ji abụ mfete n'iru akwụkwọ oge niile. Ana m agwa gị, gịnwa bụ onye na-ege m ntị, gịnwa bụ onye na-eso m, gịnwa na-anụrụ m okwu, bụ zee ife ọjọọ. Ife m na-agwa gị bụ ife dịbara ọkpụ tọrọ ọkpụ. Ife ọjọọ adịrọ mma. Onye na-achị ya nọ n'izu, ịgwa gị eziokwu, ifere anaghị eme ya, ife ike abịa anaghị eme ya. E nwere ike ikekwe ụfọdụ agabara gị ajọ ije, agagada gị ajọ ije, ka fa mee gịnị? Ka fa mebie ife ị na-eme, maọbụ ka fa wepụ ndụ gị. Ngwa, ka m gwa gị ife ga-emenụ. Ọ bụ na fa na-eme ya bụ ife, chi gị ama nkwe ka ife ha na-eme ka o mee gịnị? Ka ọ bịakwute gị. Kama fa mencha anya bụ ife, ọ hasasịa ya, maọbụ ozizigharịfa ya azụ. Onye bụ o nwere oge ya bụ fa mekata ife, fe emepụzighị ya, fa mee n'elu, fa mee n'ala, fa gwụọ ọgwụ dị iche iche, jee na ajọ dibịa dị iche iche iji wee mee gịnị? Iji wee megide gị, maọbụ iji wee mebie ebe ị na-azụ afịa, maọbụ ebe ị na-agba mbọ, maọbụ ngwuru gị nwa. Fa mekata ife ha, fa emetezighị ife ọzọ, fa ga-eme gịnị? Fa fụta n'iru, fa sị na onye na-eme gịnị? Na ọ na-agwọ ọgwụ. Maka gịnị? Na ife ọjọọ fa chọrọ ime gị agaziri fe. Ọzọ bụ ha fetezie, fa na-agwa ndị mmadụ na gị nwa, gị na gị chi gị dị na mma, na ịbụ onye ọjọọ nọọ, gị nwa bụ ife na-eme gịnị? Na-agwọ ọgwụ, maọbụ iji wee mebi afa ha. Maọbụ ụfọdụ na-abụ fa mekọtazie ife ha, ọ bụ na chi gị chọọ ka o mee gịnị? Ka o nyefe ntaramahụhụ, o mefe ha eme gịnị? Fa asaba asịsa ana na-asa asịsa. O nwere ka mmadụ ji eji mekọrọ ife ọjọọ n'ụwa, ife o mere eme gịnị? Achụgharịwa ya. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, biko ekwene gị ka aka gị ruo inyi. Ekwene ka ụwa ị bịara ka o ruo inyi. Kwụwa ọtọ n'ife ị na-eme. Dowe aka gị ma kwa ile gị nga n'ife ọbụla ị na-eme n'ụwa. M na-agwa gị eziokwu, ọ naghị adịgide. O tee aka ọ dị njọ, ọ ga-adị mma. Mana ife ị ga-emere m bụ gị mee gịnị? Tụsara m ozi a, maka ozi a mere ndị ọya azọ ndụ. O nwere ndị o ji enyere aka n'ụwa. Ịgwa gị eziokwu, ụwa anyị bịara, o buru ibu, ọ dị omimi. Onye dịka ndị nchọpụta chọpụkatara ife dị n'ụwa, ife dị n'ụwa ekwekwana ha nghọta. Maka gịnị? Na isi ma ọ bụ ife kere ụwa kesiri ụwa ike, nke bụ na ọ karịa uche nke mmadụ nghọta n'elu ụwa. Ndị be anyị, asị m, ụkpara ogboko gburu, ọ bụkwa ntị shiri ya. Ka anyị wepụnata aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Onye mara asụ na sụa n'odo, ma ịmakwa na asụ ka ị sụa n'ala gị. Ndị nke m, ndewonu.